Akwụkwọ Ọnụọgụgụ isi nke 26. O ruo mgbe ihe otiti ahụ gasịrị, na Jehova gwara Mosis na Elieza nwa Erọn bụ onye nchụaja okwu, sị, Gụtanụ ọnụ ọgụgụ nzukọ niile nke ụmụ Izrel site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, dị ka ụlọ nke ndị bụ nna ha si dị, onye ọ bụla nke na-apụkwuru usuu ndị agha n'Izrel. Mosis na Elieza bụ onye nchụaja wee kpanyere ha ụka n'ala ihe na-adịghị nke Moab n'akụkụ Jọdan na nso Jeriko, sị, Gụtanụ ọnụ ọgụgụ ndị Izrel site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, dị ka Jehova nyere Mosis na ụmụ Izrel iwu, bụ ndị na-esi n'ala Ijipt pụta. Ruben bụ ọkpara Izrel. Ụmụ ndị ikom Ruben, nke Hanọk bụ agbụrụ ndị Hanọk, nke Palu bụ agbụrụ ndị Palu, nke Hezrọn bụ agbụrụ ndị Hezrọn, nke Kami bụ agbụrụ ndị Kami. Ndị a bụ agbụrụ ndị Ruben, ndị ha a gụkọtara agụkọta wee dị ọgụ nnu ụzọ ise na nnu iteghete na ọgụ ise na iri. Ụmụ ndị ikom Palu kwa Eliab, ụmụ ndị ikom Eliab, Nemuel na Detan na Abiram. Ndị a bụ Detan ahụ na Abiram ahụ, ndị a kpọrọ nke nzukọ Izrel, ndị lụsoro Mosis, lụsokwa Erọn ọgụ n'ime nzukọ Kora, mgbe ha lụsoro Jehova ọgụ. Ala wee saghee ọnụ ya, loda ha na Kora mgbe nzukọ ahụ nwụrụ. Mgbe ọkụ ahụ ripịara ọgụ ndị ikom 12 na iri ahụ, ha wee ghọọ ihe ịrịba ama. Ma ụmụ ndị ikom Kora anwụghị. Ụmụ ndị ikom Simiọn, dịka agbụrụ niile ha si dị, nke Nemuel bụ agbụrụ ndị Nemuel, nke Jamin bụ agbụrụ ndị Jamin, nke Jakin bụ agbụrụ ndị Jakin, nke Zera bụ agbụrụ ndị Zera, nke Shaul bụ agbụrụ ndị Shaul. Ndị a bụ agbụrụ ndị Simiọn, ọgụ nnu nzukọ abụọ na nnu 15 na ọgụ iri. Ụmụ ndị ikom Gad, dịka agbụrụ niile ha si dị, nke Zefọn bụ agbụrụ ndị Zefọn, nke Hagi bụ agbụrụ ndị Hagi, nke Shuni bụ agbụrụ ndị Shuni, nke Ozni bụ agbụrụ ndị Ozni, nke Iri bụ agbụrụ ndị Iri, nke Arọd bụ agbụrụ ndị Arọd, nke Areli bụ agbụrụ ndị Aleri. Ndị a bụ agbụrụ ụmụ ndị ikom Gad, dịka ndị ha gụkọtara agụkọta si dị, ọgụ nnu ụzọ ise na nnu na ọgụ ise. Ụmụ ndị ikom Juda, Laa na Onan, ma Laa na Onan nwụrụ n'ala Kenan. Ụmụ ndị ikom Juda, dịka agbụrụ niile ha si dị bụ, nke Shila bụ agbụrụ ndị Shila, nke Perez bụ agbụrụ ndị Perez, nke Zera bụ agbụrụ ndị Zera. Ụmụ ndị ikom Perez bụkwa nke Hezrọn bụ agbụrụ ndị Hezrọn, nke Hamul bụ agbụrụ ndị Hamul. Ndị a bụ agbụrụ Juda dịka ndị ha gụkọtara agụkọta si dị, ọgụ nnu ụzọ iteghete na nnu 11 na ọgụ ise. Ụmụ ndị ikom Ịsaka dịka agbụrụ niile ha si dị, nke Tola bụ agbụrụ ndị Tola, nke Puva bụ agbụrụ ndị Punait, nke Jashub bụ agbụrụ ndị Jashub, nke Shimrọn bụ agbụrụ ndị Shimrọn. Ndị a bụ agbụrụ Ịsaka dịka ndị ha gụkọtara agụkọta si dị, ọgụ nnu ụzọ atọ na ọgụ 15. Ụmụ ndị ikom Zebụlọn dịka agbụrụ niile ha si dị, nke Sered bụ agbụrụ ndị Sered, nke Elọn bụ agbụrụ ndị Elọn, nke Jahliel bụ agbụrụ ndị Jahliel. Ndị a bụ agbụrụ ndị Zebụlọn dịka ndị ha gụkọtara agụkọta si dị, ọgụ nnu ụzọ asaa na nnu 11 na ọgụ ise. Ụmụ ndị ikom Josef dịka agbụrụ niile ha si dị, Manase na Ifrem. Ụmụ ndị ikom Manase, nke Makia bụ agbụrụ ndị Makia. Makia wee mụta Gilead, nke Gilead bụ agbụrụ ndị Gilead. Ndị a bụ ụmụ ndị ikom Gilead, nke Leza bụ agbụrụ ndị Leza, nke Hilek bụ agbụrụ ndị Hilek, nke Azriel bụ agbụrụ ndị Asriel, nke Shekem bụ agbụrụ ndị Shekem. Nke Shemida bụ agbụrụ ndị Shemida, nke Hefa bụ agbụrụ ndị Hefa. Ma Zelofehad nwa Hefa enweghị ụmụ ndị ikom, ma o nwere ụmụ ndị inyom. Aha ụmụ ndị inyom Zelofehad bụ Mahla na Noa na Hogla na Milka na Tịaza. Ndị a bụ agbụrụ Manase, ndị ha gụkọtara agụkọta wee dị ọgụ nnu ụzọ isii na nnu 11 na ọgụ 15. Ndị a bụ ụmụ ndị ikom Ifrem dịka agbụrụ niile ha si dị. Nke Shutela bụ agbụrụ ndị Shutela, nke Beka bụ agbụrụ ndị Beka, nke Tahan bụ agbụrụ ndị Tahan. Ndị a bụ ụmụ ndị ikom Shutela. Nke Eran bụ agbụrụ ndị Eran. Ndị a bụ agbụrụ ụmụ ndị ikom Ifrem, dịka ndị ha gụkọtara agụkọta si dị, ọgụ nnu ụzọ anọ na nnu na ọgụ ise. Ndị a bụ ụmụ ndị ikom Josef, dịka agbụrụ niile ha si dị. Ụmụ ndị ikom Benjamin, dịka agbụrụ niile ha si dị, nke Bela bụ agbụrụ ndị Bela, nke Ashbel bụ agbụrụ ndị Ashbel, nke Ahiram bụ agbụrụ ndị Ahiram, nke Shufam bụ agbụrụ ndị Shufamaịt, nke Hufam bụ agbụrụ ndị Hufam. Ụmụ ndị ikom Bela bụ Ad na Neaman. Nke Ad bụ agbụrụ ndị Ad, nke Neaman bụ agbụrụ ndị Neaman. Ndị a bụ ụmụ ndị ikom Benjamin, dịka agbụrụ niile ha si dị, ndị ha gụkọtara agụkọta wee dị ọgụ nnu ụzọ ise na nnu iri na anọ. Ndị a bụ ụmụ ndị ikom Dan, dịka agbụrụ niile ha si dị, nke Shuham bụ agbụrụ ndị Shuham. Ndị a bụ agbụrụ nke Dan, dịka agbụrụ niile ha si dị. Agbụrụ niile nke ndị Shuham, dịka ndị ha gụkọtara agụkọta si dị, dị ọgụ nnu ụzọ asatọ na otu nnu. Ụmụ ndị ikom Asha, dịka agbụrụ niile ha si dị, nke Imna bụ agbụrụ ndị Imna, nke Ishvi bụ agbụrụ ndị Ishvi, nke Beria bụ agbụrụ ndị Beria, nke ụmụ ndị ikom Beria, nke Hiba bụ agbụrụ ndị Hiba, nke Makiel bụ agbụrụ ndị Makiel. Ma aha nwa nwanyị Asha bụ Sera. Ndị a bụ agbụrụ ụmụ ndị ikom Asha, dịka ndị ha gụkọtara agụkọta si dị, ọgụ nnu ụzọ isii na nnu iri na atọ na ọgụ iri. Ụmụ ndị ikom Naftali, dịka agbụrụ niile ha si dị, nke Jazili bụ agbụrụ ndị Jazil, nke Guni bụ agbụrụ ndị Guni, nke Jiza bụ agbụrụ ndị Jiza, nke Shilem bụ agbụrụ ndị Shilem. Ndị a bụ agbụrụ Naftali, dịka agbụrụ niile ha si dị, ndị ha gụkọtara agụkọta wee dị ọgụ nnu ụzọ ise na nnu iri na atọ na ọgụ iri. Ndị a bụ ndị a gụkọtara agụkọta nke ụmụ Izrel, ọgụ nnu ọgụ ụzọ atọ na ụzọ iri na ise na nnu atọ na ọgụ isii na iri. Jehova wee gwa Mosis okwu, sị, Ndị a ka a ga-ekere ala ahụ n'ihe nketa n'ọnụọgụgụ ha. Ndị bara ụba ka ị ga-eme ka ala nketa ha hie nne, ma ndị dị ole na ole ka ị ga-eme ka ala nketa ha dị nta. A ga-enye nwoke ọ bụla ala nketa ya dịka ndị ya gụkọtara agụkọta si dị. Naanị ọ bụ n'ife nza ka a ga-eke ala ahụ, dịka aha niile nke ebo niile nke ndị bụ nna ha si dị ka ha ga-eketa. Dịka ife nza si dị ka a ga-eke ihe nketa ha n'etiti ndị bara ụba na ndị dị ole na ole. Ndị a bụ ndị a gụkọtara agụkọta nke ndị Livaị, dịka agbụrụ niile ha si dị. Nke Gashọn bụ agbụrụ ndị Gashọn, nke Kohat bụ agbụrụ ndị Kohat, nke Merari bụ agbụrụ ndị Merari. Ndị a bụ agbụrụ Livaị: agbụrụ ndị Libni, agbụrụ ndị Hebrọn, agbụrụ ndị Mali, agbụrụ ndị Mushi, agbụrụ ndị Kora. Kohat wee mụọ Amram. Aha nwunye Amram bụ Jekobed, nwa Livaị, nke a mụrụ ya nye Livaị n'Ijipt. Nwaanyị ahụ wee mụọrọ Amram Erọn na Mosis na Miriam bụ nwanne ha nwaanyị. A mụkwara nye Erọn Nadab na Abihu na Elieza na Itama. Nadab na Abihu wee nwụọ mgbe ha wetara nso n'ihu Jehova ọkụ ala ọzọ. Ndị ha gụkọtara agụkọta dị ọgụ nnu ụzọ abụọ na nnu iri na asaa na ọgụ iri, nwoke ọbụla site n'onye ruru otu ọnwa wee gaba n'ihu, n'ihi na agụkọtaghị ha n'etiti ụmụ Izrel, n'ihi na enyeghị ha ihe nketa n'etiti ụmụ Izrel. Ndị a bụ ndị Mosis na Elieza bụ onye nchụaja gụkọtara, ndị gụkọtara ụmụ Izrel n'ala ihe na-adịghị nke Moab n'akụkụ Jọdan na nso Jeriko. Ma n'etiti ndị a, ọ dịghị nwoke ọ bụla dị sitere na ndị Mosis na Erọn bụ onye nchụaja gụkọtara, ndị gụkọtara ụmụ Izrel n'ọzara Saịnaị, n'ihi na Jehova kwuru okwu banyere ha, sị, Ha aghaghị ịnwụ n'ọzara nke a, ọ dịghịkwa nwoke ọ bụla fọdụrụ n'ime ha, ma ọ bụghị naanị Keleb nwa Jefune na Joshua nwa Nun.